Ona wara na facha azogbo onye na rivo ri mi na egwu imetasiri ọmụgoro nke a na-emetasiri anyị edozile asị olu tụọ na na ma ya eji asị na na-edozi onye nwa nwe onu na-edozi onye zebe ndị mmadụ abịa ka o nwere ihe ị na-ekwu ọ bọsọrọ ibi na-enyo
Participate here accordingly. So because village governor give already come here Kajamalo. I don't know Kanapa. If you never know anyone in Tita, you will see a PG. Lady Ifi and the Malodi. I don't ask the first lady.
Sajari.